akpọ e ma so ji open tupu gị send request Chineke agba ebere interview di ebere interview di then ị ma asa anaghị obi gị anaghị ga-emapụta gị send request nga onye ka ibere itinye n'uche ọnwụnwa hit no ọ nga ka fan kwuwe gị send request na ka fan kwuwe Chineke akpọ ọkụ ọ nga ka send request ka fan kwuwe eweliwe Liọtọrọ azụ okay yipụ ihe ahụ iyi okay lazụ gaa nso bịa nso gaa n'akụkụ pedo ahụ nọrọ ọnụ gị na-eme ka onye ọgbaji emere nọrọ na otu dị mma bụrụ abụrụ tọnụ nwa na-enwe ụdị tọnụ ihu batịrị iji ụmụ ole amụbeghị m nwa tụsa tọwel ahụ kwụrụ ọtọ nga ahụ sawa m ihe ọbụla ndụ anyị iji ụmụ ole amụbeghị m nwa atọ m data aka ahụ ịkụga bịa elubuola ji mba iwe onye ebe onye Imo steeti ebe n'Imo onye Obowo ebe na Obowo Ụmụngala gị ifegekwe n'ụkwụ ọ bụ ifesa mamịrị otele gị nga na eleghị ifege ụkwụ kpakpata ụkwụ ndị n'otu nga onye mejere na mamịrị otele gị fesa na skrin fon na ndị akụchiere m akaụntụ kesi m ndo eweliwe mamịrị ọkpagha gị mba eleghị ifegekwe n'ụkwụ nọrọ ọdụ kesi kamera n'ihu gị nna ọdị ịdị afọ ole 32 tele Rosanna ese 32 kemgbe ya ịdị 32 nwebụ onye bịara bịa kwuo okwu n'isi gị sị ya chọrọ ịlụ gị mba Nwajai abịa ya monostop Nwajai abịa monostop na ị ga-agbalịkwa nke ọbụla bịara na gị mara otu isi ejide ya nụ eseleti gbere na ha nọ n'ụlọ aka nka nna ị ga-amachadụ mma dị otu acha ihe niile echere gị kwụsị gị nọrọ n'ụlọ chikpọ nna gịnị wee oke ọwa iwe onye Igbo abụ m onye Igbo nna ekwu okwu ga-esi ịsa oke nna gị ọ dị ndụ mba nna gị ọ nwụọla ndo nna gịnị gburu nna gị ọjọọ ya bụ ahụ nwụọ ndo nne gị ọ dị ndụ mba ọ nwụọla ndo nna ọnwụ mana enwe nne na-enwe ọfaneji dọta ụmụnne gị ọ dị ole 6 ọ gị wa ada mba ụlụ ka obodo isi na-anọnyere anyị London gịnị ka ị na-arụ I'm a mental health therapist tele Rosanna si ewe onye a mental health therapist iji elekọta ndị ara eji m enye ha therapy iji na-elekọta ndị ara ga-ese m terapi ọgịnị n'Igbo Chineke akpọghị ọkụ leke bịara nwere English ji afacha ma ihe ya iji elekọta ndị ara Nwajai nwa nlekọ onye ara ole ndị ara ole ndị ara
Oh. Nandara atala ga mbụ. Mba. Ya erifo ijeri nri ha rifọrọ. Mba. Ị ṅụọla goofu mbụ. Mba. Shishakwanụ. Mba. Kemgbe ị lọtara Nigeria last. Last year. Mmadụ ole tarala gị? Aga m agụtafu ya. Otele wivu ọnụ. Ese? Aga m agụtafu ya. Ama abịala ọtụtụ ama abịala n'otele gị. Ya. Gwa m eziokwu, achọ m egwuregwu ya, ana m egwukwana egwuregwu ya. Iwu ọcha m na-akụ some people block ya. Ihe na-agwa m owu eziokwu. Aga m agụtafu ya. Otele Rosanna. Otele ha dum. Otele ha dum. Enwere nke ị ga-echetali aha ya? Ee. Ngwanụ gaa n'iru. Daniel. Chuks. Nnamdi. Okechukwu. Okay, thank you. Okay. Ị ga-anọ how many minutes n'elu amụ tupu gị nyụọ? Ka how many hours? 45 minutes minimum. Anwụtala n'ugbo. Ese? 45 minutes minimum. Ị ga anọ n'elu amụ. Yeah. Minimum gị. Yeah. Mmadụ ha dabe stroke n'elu gị mbụ. Mba. Nwebe nwoke fentrila nga ịtaghị ya. Mba. Aja zira otele. Aja zira otele. Ị ga-eji kondọm? Yes. Ị meela WhatsApp kamera mbụ? Ga-erakọ nwoke. Mba. Nke phone call kwanụ? Mba. Ị ji aṅụ amụ? Yes. Ị ji aga n'ụlọ nwoke ehihie ka ọwụ nwoke ga-echọ gị abịa? M na-eme boat. Oke, ị ji aga ehi. M nwere ike gaa, onye nwa nwekwa ike bịa. Gị na nwaanyị ọlụọla ọgụ n'ihi amụ mbụ? Mba. Genotype gị ọgụnụ? AA. Blood group gị? A positive. Ị ga-enyo load mkpu ị na-eti? Ise? Onye ambulance ọ taala gị mbụ? Mba. Ele ihe ijikwa na-etinye mkpu ka onye vuo ozu alaga village? Ke ntị ga-enwe jishọn na onye ambulance atabeghị mbụ. Otu m na-eche like isi eti. Tegharịa ya ọdọ. Gwa ka ị kara na ihe mere ga-elubeghị itiche ụdị mkpu a nwoke abịa kwụ ụgwọ isi gị bubata gị n'ụlọ. Chineke akpọghị ọkụ ichesa ọwụ mma ka ụmụ nwoke eleghị. Tazi itiche ụdị mkpu a nwoke abịa tụtụrụ ego nye parents gị kpọrọ gị bịa dewe n'ụlọ. Ya ihe ị na-eti ma atama gị. Iji akpa aja apịt gị akpụ? Ya. Ma ahụ welie mkpalabụ gị elu. Na anwakwala nwe eti ụdị mkpu a, ị ga-echenji mkpu o. Ihe a wụrụ ihe ị na-eti n'eziokwu, ọ dịghị mma. Nụọ ihe mkpu. Okay. Mkpu ambulance. Mkpu.
Ambulance. Congratulations, kpọọ akara ekwentị gị. Nwoke ọbụla hụrụ gị n'anya ga-akpọ gị. Gịnị akara ọwụ gị ma ga-ejizi aka gị mara otu onye ị chọrọ. Kpọọ ya. 07 28 44 67